Silabatozo. Oyenze. Akwelebe. Achikoro. Good afternoon, everybody. One year, we meet you for the sake of what happened in Ghana. Definitely, when the thing happened, so really thank you. We come to say sorry for you people for the sake of what happened. Thank you. My God, you are good. Thank you. I really appreciate it. My brother, I appreciate it. Ada Ebuazu, Agebe Fayano.
ọnụ ukekwu ọka ekede ọbụ na-aga ụgwọ na-agbalịla anyị ọrụ erie anyị na-ejebe tọt jerita mmiri ewu elu so iwu ahụ wee duruo taa ụgbọala anyị ta anyị na n'elu ọ bụ anụ ubi mejuru anyị ji ụgbọ ya ejikwala elu 10,000 ụgbọ ọnụma ọnụ nke bụ na gọọmenti ka a na-akwụ anyị so wee nwee ndị na-anya uru ụmụ ma n'ime dị ụwa na ndị na-abụ kedikịtara nụ ebe ọba atọ ọtụwa eyisisiere m n'ihe oriba n'igbo olu chọzie ngwọngwọ chinya ma ebe iwe oyi so anyị wee na-ekpesite nya n'ugbo ebe na anyị adọba oyi ebe na-eche n'ugbo maka na ụmụ nwaanyị ọzọpụta ụmụ nwoke tu mbala ụmụ nwaanyị n'ugbo mgbe nwunye ụmụ nwoke nwere ezigbo anyị kedime ya ga iwu ahụ and first time around the Jerusalem, I can't remember such a one Jesus. So then I'm not a boy now. Tell you, in our one, we were on the edge. Because I remember this. Okay, I am. And you let me tell you one. I'm not right on the road and you tell me on I. So, not even this. I'm not yet to go. Tadi lepas ni kalau lepas ni cuma awal ni je tak secara apa macam macam ni ya tak macam ni jadi ya ni lepas ni je tak apa macam baik mana baca kami semua na abacha ka ide ejuele ndị ejimesi mụ na ka onye si na mụ ọwa mara biznes ndị akọ ọrụ ugbo mgbe eme biznes anyị akọ ọrụ ugbo ndị si mba mụ onwe na mụ na-arụ ugbo ka anyị mara anyị ọrụ ugbo ka anyị na-ezo ụmụ ya niile ọrụ ugbo ka anyị na-ezo Because
onye chọrọ lekwa na chọrọ elego Oza chaji, ọdún òun yẹ dé kájọ tó ká. Nwaanyị alụkwere mmadụ asatọ na anụ ọ na-agụ. Biko, ego. Ego nchere ndị Igbo ji ite anya anyị bịa. Naba nụrụ onye isi nwụrụ ọmụmụ. Watching at 16 years. More than 6 years. So, both of them were watching our own around the day. Who should go down to my city? I have a new the way to shine in the dark. Navano, no issue any longer. But with their branch, like I did. I thought of both of the bush was good. Okay, one person around is a security authority. Let's complete. I'm not watching from good 16 years. And I don't feel only about the
mezuo unu ụmụ anyị ga-azụ anyị n'afọ Jizọs. My brother Chioma Jesus, ịmụ ụmụnne mgbe anyị nụrụ o si wee latụ n'isi mama unu nwunye anyị, o butere anyị rinne maka na ka m batara as the interim chairman Ogunano nọ o so onye izizi m fụrụ gbasielu m direct ya m in some certain things. O mepụrụ ka m nwe ya anyị wee na-aga n'agbanyeghị n'ọmụ di ya, mana anyị mere ka nne na nwa wee ruo ya ganye n'ọha ndị ova etere aka ọha ndịchara ova onwe obere ahụ ụmụ ya karịkwa n'ụka tupu o wee jebe ije another 2 days. It's quite unfortunate. So onye ka anyị ndị Ogunano n'ọnụ anyị so were ebe bụ ị na-ebe maka na ọdụ ka anyị ka o metụkere ije maka na ọchịọra na ụmụ nwanyị dịka nne na nwa ya onye kpatara mgbe o metụrụ ọdụ ka o metụrụ anyị rinne, mana anyị si na ọ bụ okpokoro na ọ gachitere onye mere anyị wee si na anyị anụ ya taa. Mama is part of the executive of ụmụ Ogunano onye ka anyị wee bịa ele maka na ịma na ebe niile a na-akwa ozu ụmụ nwaanyị agba ozu akwa ụmụ nwoke abịa nọ n'ebe na-akwacha akwasa, ọ bụrụ ụmụ nwoke na-akwa ụmụ nwaanyị abịa nọ n'ebe na-akụkụ akwacha ụmụ nwoke kwacha akwasa, mana iwu ụmụ nwoke ji wee na-akwa ozu taa chere ma ịgbawa wee bịawa na tebụl ele ewu maka nọọ part of the executive Ọchịọra Ogunano ụmụnọnụ and ọ chitepụrụ aka to show you that na ihe o mere dị anyị mma, o mere mma so anyị wee na-asị biko unu soro mkpụrụ ya ma unu wee ezigbo mmadụ. The nice woman. Ọ mapụ agbazi ọ maara ka esi edozi isi so anyị wee na-asị biko ọ ya atọ anyị ụtọ unu soro anyị dozie Ogunano ụmụnọnụ anyị na-agwụ aka unu so onye mere anyị wee bịa wee sị ka anyị si unu ndonu ihe mere unu mere anyị niile anyị na-asị na ọ ya atụrụ unu na mma ụmụ kwacha ma unu ya akwata ahụ ike, unu ya akwata agamnihu, unu ya akwata ibe ọma. Ọtụtụ ehihie na anyasị ya ụzọ ngọzi n'ebe unu nọ. Na ka Chineke nyere unu aka gbaziere unu chize peaceful woman. Udo o dobere n'abụ unu ka ọ dụgide ọkpụtọrọkpụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. I can Ogunano ụmụnọnụ ndị nna na one presentation. I want to get it. Because next time I want to look at the Moga. Then half of it. Hey, Moga. Would you know me? I went on a table when I envelope. I want to get it. All you do, Bata, Ugunano, the Moga.
Oke, lainnya kita ini. Lu kalau mau bisa nanti berubah usul. Moga. Moga. No. Di Korea ada tu berapa? Lu lemahnya. Di Korea nanya be. Anyị ebe na mama microphone ko nyene. Biko notify ga umana nwoke ichie abụrịma na Ojirie. Wana na tebụl. Anyị were kere na ichie. Anyị na-asụ n'ọnụ. Maji nnekwu mmịa, machi akwa. Maji envelope wa. Ichie abụrịma. Anyị na-ekele ọrụ na debenu. You are welcome to this arena. I make it only in no. Ochoma Jesus Tenat. First three. I na soon no. First three kind. Mano na table up my way ante, laji ne kunya way ante. Ke wo every busienu, I na soon no. Okay, how is it? Fana bata, fana kada fuma ibuta mai dukeba. Ndi fa ba ta na soon no. Ruma ya ibuta ni weba. Ka fuji bu webia. Okay, say me ya. Oba is the family. Ana soon no. Parce que moi na ta mali de ton la pour Arizuno. I na from Patago Bandeze. And his friends. I can see about the channel when you about the channel. He's a punya woman. Ago Bandeze, Africa. If was the man of the Panda. If was the Nemo City. Ago Bandeze, people did it. Anyone people. Ago Bandeze. To support. Kinesia? I don't know. Thank you. Why you look at it? Joe, one teacher. The mighty Joe, all the way from Ghana. You move on again. Big
Biana. Also too much money. Also Bamba. Hey. Oh no. Too much money, guys. Also Kudebu Kuranibo. Also the message. Then also Mogo. Also Mogo. Too much money. You never lose on the camera. Ego you have a money. Ego to go in a walking. Abro money. But they also too much money. Because you are history person Jagobia, West Lucan, and so of Fuya, wouldn't be one night or Chalaya Camara Lagos. okay. Just kind of Obama. You go to one day, you will go to very spending, very mamma. The one I know I got much. Oh, the local baboon, I am not chill. I will shout Lana and launch it when you see you. Also Mogo. Who make a name? Who make a name? You get. Choma chegou por um, vai pegar o dia. Dr. Sagan. Enjoy your phone. Choma Jesus, I na table, I never show me. I never show me. Show me Maya. The boy, I think it in no. Ojino Kumia about the thing. Tell me, years old, she must be able to know I can just in bed. I don't know, she got to G Naco. You go in and I bed. You go back on patterns or nothing, you go back on. I we go in and I am bad. Not only help us, who could I mean now for a year? Never look. You're the mobile and the beer. These two families, I don't know why. When I look at the government, I was able to grab in so many families. Yes. So we have to be very, very careful. Only. We have to be very, very careful. Watching them in South Africa.
Honorable Jerry, also one people, That is honorable. Mzee Kalamba, aina sunu nono, ubwako dosano miana. Okay, South Africa. Odamani. Because na yebe, ke envelope oji. Ke wa patimia opa we balute. Anye Mzee Kalamba, Who would I have respect? Respect himself. I'm not you looking for the honorable enough. Respect enough. Okay. Respect the guy. Because he is the chairman, managing director, and the chief executive officer. Okay, it's okay. Thank you very much. From South Africa. From South Africa. It's here, I want to talk one of our daughter. Okay, one daughter, I can chief. That one, I'll put you on again. No better. I'll put you on again. It's a guy can. That's the great China one of our car. Odo Bufulika. Odo Gunagana, they're gonna be watching a mellow. The name goes on him on a butter. Oh my God! Also, the Bangiban Nanofia. Also, the Bangatami. Ladies and gentlemen, there is like a Madame Tuma from Bala. You're highly welcome. In a Denny, Bonnet, and all you born, a Benjamin Natural Go. Chief, nice to get along. There were the book, the BC. Only book I did nobody. Also, come on, there and man. We go to Malaysia. I do not say come on, but I go. Maybe I go to the chamber. I go with Anya Fu. I chief. Like an there one. What's a good one as a Maluchan door for one? And as Ochen, or Metras a walk with that. 11th of January, 11th. Oje tiye kuna date 11th. The present calculate like an also when not getting a neighbor. Open am in dealer. Trauma Jesus. Train niggas and I could train niggas and
ọma Jizọs ogwu na-amị ndị nwanyị na-enwe aṅụrị na Fabia maka onwere ife dị ka ị nọ na klọb. Ọ bụrụ na ị nọ Lagos steeti bụrụ nwoke iji ego nọ na klọb ịma na itiri eti isoro n'egwu onwere ife shot you are nothing because onye ka esi dị I send off for one first club I can refer I Stefan Dewo North and South of Isobi Ndibo Foundation Club of Nigeria. Ndị Isobi na-echere anya mmadụ na mgbe na ego menwere ya ọgaranya obi dị ọcha ewere ewe nye ya maka ọkụchukwu gụnye mmadụ n'aka bụ elebu ya ha onye kwụnyere ide mmiri all the way from Batazano. Okay, the mayor, our Choma Jesus. Odobado fecha. Oguna mindilo. Eva bonda kulabia. Oguna Jesco oil. Oguna Luzaza. Oguna miami. Oguna ofani no odilisi. Bagosi enu oguna miami. Oguni la miami. Tuto nego munuji tutu cheke me presentation. Ogene gani ru. Kuogene. That is a paper from Ekulobia. Omuna Jeje Ezo Kafo. Jesco oil. Tutu nego. Luzaza. Owan nego Kafo. Tutu nego. Ogodu. Ogadun number. Odilisi. Jesco oil Nigeria Limited. Omunia. No. Eba Toma Drogo. Luzaza Oluna Lomakia. Omunia Yifa. From Ekulobia. Toma Oluna Lomakia. Sorudo Omunia Yifa. Anasul no. Presentation. Ekulobia. Also Duka from Ekulobia. Watching a very club. All of us watching Kanye, all of the number. One just go on you. Emma, a club of money. I get one leg on them. Watching all of the number. We are pushing. I'm going to place a presentation. Biko wagana ọzọ ga I present the one Joabia ọzọ ni akwa siri etu ni ke wa kwa na envelope biko na anya ebe Choma Jesus ke wo maya Joabia te akwa mi aka maluku ma chi ọzọ ga go na microphone to kere we present I will one day vlog. Because they want to get challenge there. Because they finish one after the other. For one vlog. I don't even know the bride. That kind of Java. My grandmother of the mother gun on there.
Open dog and I want to go see a dog and often die. Or look at that son, in Adaban. And the dear no Taban. That guy did that. You can go down for the ego. Even the other about even to say, my Jim, my dog. So that will go to the need walk on the phone. Oh, Mamma Gama. Mamma Palago for Palo, I will wait on way. Thank you very much. I got thrown number. Also, I can remember. Also, couldn't really get the one who gets so much loss. How about you not going to or you can know your war? Yes. Obelugo. Bachelu no ka do go be fish. Also, Na to ye do. So now, I should I am Bianchi. Makana you want your money. I am many. So now, you will be like you and you and actually maybe I would take the briefly. My Janino, sharply. Don't was in it or I need it. So I assure the people who know you can hear Mama here. Hey! I will make you receive it all the game. But if you never put it to the ego, okay, just a touch of it. No problem.
I can do with the family because we never initiate. Then the son and neighbor, the son and a neighbor, the son and a neighbor, they can also family. Uguna Mindilo, Jego Nasuani Maya, no. Uguna Mindilo, after the Keremozo, the Keremozo, I can't get over it. Jego, all. Ndio gena kusema. Bana kusema. Ane tumane wanje kutoka. Ndio bakwane wa. Wale ndio kwa. Kwa baba ni. Kwa ndio. Ni kwa ngalo. Wewe ndiki. Ane na mukano. Ane bila ni yoyo. Ndio ni sawa tamu. Really?
IMT Kafasi Enugu disappear. Jewaka. That the pure. If a majority of them are virgin, or to name a fact are virgin. Only to the Panambico. Also more gonna need high tension. There you go now, bata. Also more high tension on the nibo. If you get bull, man, gonna need
Thank you.
Ibudo na nipo tupu na so na academy na ekwe na Alhaji Nwammo na Enugu State dịka onye Igbo fiziki Kenemu Chief Emmanuel Ozemene Ugobeze Power Mbetela anya off one first club you get to Mbetela anya I get to Biko special announcement January 11 Tanye mane na amaka Amaka na fit aka maka na onwere oke ibubo Ife melu mma n'oko Diokpala Abega Diokpala Ebube Chukwu abịa Gịna Thank you.
All for One Press Club, Oliver from Lagos. And I see you download me. Lord. All for one. All for one. All for all. Choma Koko. And Pepe Choma Koko. Then I have Tata. One day, All for One Press Club of Nigeria. Then Calabaha in Lagos State. I work as a branches at different places. I went to Canada. I went to UK. And several other countries. Here, that was about Tata or Akowo Nani Mrs. Okongo. All them right to have never go for secret Tata. I be on everyone now you open. I be and then leave see I need do and I see I need do and I see what I do. I can't think you need that. I see I got everyone now you open. All to be here that I did. And I want to go by a day. I said, oh, what I don't know. I will watch all my Arabic. I'm a Arabic. And here I am, I'm making it. I'm a dog. So, Choma, here was telling you to Rani. I said, I'm young. Oh, Negi, taking a hand of one. Not one. I say, you know, na ụdị ọdachi dị otu a ama ndapụta famili ọzọ ihe ya ebute anyị na famili a ga-abụ ihe obi aṅụrị anyị ga-abịa soro unu wee na-ekwe aṅụrị na ekpere anyị bụ ụdị ihe a adọkwa ọzọ anyị ekwu nke a n'aha nke ọkpara na nke mmụọ nsọ dịka usoro anyị si wee dị ihe na-ebe ahụ maka ihe anyị na iwekọrịta ọ bụrụ na ụdị efi anyị akpọkọrọ efi anyị ụdị efi a dọrọ ya ebe a ọ dị ise mana ọ bụrụ ise ka o kwesịrị ịdị ofu onye ọbụla bịara ebe a gara wike okwu bụ efi dịka omenala anyị na nkwekọrịta anyị si wee dị ofu onye ọbụla n'ebe a si okwu bụ efi wee bịa so anyị na-agwa na ọbụrụ na ịhụrụtezie ndị nke ọzọ fọzi anyị emetọpụta ka anyị si eme all for one all for one all for all. All for one, all for one, God for one. God will continue blessing you every one of you, every one of us more and the more and the more in the mighty name of Jesus Christ. All for one. All for one Press Club of Amigo, I can tell you one night okay. Lagos State. You get a guitar. I will not have upon your photos. All for one Press Club of Nigeria. Handshake to brother respect. You could walk in to my Jesus. It's what it is. You would walk in and you would want to achieve from my mother to the other. What's it? What's it? I'm not off for one son of my father. Never want to go Lego. Please, what's it? You go stay away from the one place. No matter who you are for this moment. You would need to stay away from the money. No matter
Odomoke, and the Toby Kingdom. Put this one aside. That is all for us. Trust God. Let us set. Thank you very much.
What's
no. You go send them, you put even the mom. You can go take up the go, no, you want to put up one. Who could have been ready for calcium? Who could have been ready for calcium? Who could have been ready for echi kedu ife na-eme tata kwa kana ife ọnọdụ nne gị aka isi kedu ka o siri ọnọdụ nne m bido from ụnyaahụ ebido m ebibi ọnọdụ nne m ụnyaahụ atị m na eluigwe na-ada omume n'ụbọchị nke ụnyaahụ na ụbọchị nke taa mmadụ enyi na-eze nwa mụ na ma mụ na ebe ọ nọ n'ozu ike na-eme aṅụrị ọha ibe mwute na ọla bụ anyị echetere ya mkpa anyị mana ọ dịgo ka ọ ya na ya na-atụ ọchịkwa dị kwụsịrị ime ibe niile si na-enye ya ekele ana anyị na-enye ya ekele na-enye ọ dịgo ka ọ ya adị nwere anyị eme emegopụta oge mba eme sụsụ na-ewelize ebe niile daalụ agbanweela ị naghị efe na mmadụ karị ọ ka akọmozu a ọ ka o si kwesị dị ka ọ dị ka nwee ndị na-abịa nọ ọ ka o si kwesị edo biko ma famili bụ ndị ama ama anyị na-eme ezigbo ibe anyị ma na ma famili
nke eji wee wepụta chọọchị a na-akpọ St. Matthew Okoko ọ hapa ma grandfather ka eji wee wepụta ihe ọ dụrụ isi mụ ma na ọ ya dị otu bikọ na mama m na-abụ ụlọ ọ maara ibe ọnụ anaghị ekwu ndị o nyere aka anaghị ekwu ndị bịagoro ebe na-etesịpa ihe o mekọrọ so ọ ibe ọ ya awụ ka ọgwụ anyị ọ ya ajụ ede nke bụ eziokwu daalụ kedu ekele ị na-ekele isi ọla na-eche ndị enyi na ndị kwuru ibe bịa ekele ndị niile bịara ebe ọ dụrụ isi mgbe ekele ka m bụrụ ebute ebe ndị nwụrụ anụrụ anụ rapụ ibe niile ba na-eme wee bịa ebe na ọ bịa nọnyere anyị ọ dụrụ isi ana m ekele ebe niile wee na-atụ ụkwụ bachi wee bịa zapụ ụkwụ bachi wee bịa ndị bachi wee naghị amanarị ọ ya dịrịba na mkpa bikọs ba bịa bịa leta anyị ibe mmerụwa anyị niile ka o mere ekele dịrịba daalụ ndị agbanwe bela ọ dịgo niile mma ịgwacha nne gị ịkwata ndụ kwatara isi kwata ogologo ndụ nke kasị nke bụ na ebe ọ bụla usu ewepụta egwu ndụ okwu ya bụrụ ka onwe tie mmadụ ikwu mgbe aha Jizọs agbanwe bela daalụ mkpa ọrụ na-achọ ikuku n'ụlọ ụlọ eze m uche ndụ ọzọ na-achọ ikuku ọzọ na-achọ ikuku ọzọ m uche ndụ Mrs. Okay, Mrs. Chisomoko. Lolo. Chioma Chizo. Naline. Why even meta? Na, ihe meta na na-akwa nne di m oje mbe emu ilo. Ọ tata ka a na-akwụ ya, tata ụbọchị ya, taa ka a na-akwụ ya. Kedu ụdị mmadụ ezigbo nne di gị bụ mgbe ọ nọ ndụ? Ezigbo mmadụ. Ụdị elede na ndụ na-ede n'ọnụ. Ezigbo mmadụ. O jikọtara ụmụ ya niile ọnụ. Asị m ebe ọ bụla ka mkpụrụ obi ezigbo eke na ndụkwa ezigbo mmadụ. O ji ọsụsụ chịkọta ụmụ ya na-eme ka nwa mmadụ. Anyị na-ewere ofu obi wee na-ebikọ. Nne di m o wetakwuru isi na chọọchị. Ezigbo mmadụ. Nne di m ọka na-ata oje mgbe mmiri ha na-eme ezigbo mmadụ. Daalụ ezinụlọ ebe ndị be nwa ngwụ kere ibe na Chineke dị sịba. A na-asị ka anyị kasie n'ihe mere eme mma nke ka mma o metụtara anyị niile nwere onye o metụtara onye ọbụla ọtụ ka anyị kasie n'obi. Daalụ ikpeazụ ka ebe a na-etu gị Ya na-etu nne gị Golden Lady daalụ anyị ekele gị thank you. Kedu ife mee taa? Data ka a na-akwa nne di oje mgbe na mmadụ ọkwa na-akwa nne di m abụkakwana ezigbo mmadụ ọ bụ ezigbo mmadụ ụdị a na-ede na mba niile ndị mmadụ niile na-ekwu ezigbo ihe maka ya o mego ezigbo ihe na ndụ onye golu m aka azụ nwa ya nwunye ana ezigbo nne m ezigbo nne m a na-ahụkwa m ya n'anya ọnwụ ya metụtara m o metụtachiri ike mana ya ya emekwe emere emekwe a na ya ka Chineke nara mkpụrụ obi ya na ezinụlọ ebe ndị nwa ngwụ gere ebe gị isi ba okwu nkasi obi na-eme ndị gị ma onye ọbụla okwu nkasi obi ma ebeli na ebeli ndị be dị gị niile onye ọbụla jide Chineke na-enyekwala anyị aka nkasi obi na-enye ka onye ọbụla n'obi ya aka na nke dị mma ka dị n'ihu daalụ daalụ ka ebe a na-etu yi China wine daalụ